ekene m ụlọ igwe ndị mara ege m ntị asị m ka onye chere agaziela biko na-ekene m nwoke kene nwa ihe ahụ kịta bidio bịa n'ụbọchị nkịta wụrụ part 2 ọ vidio bụ onye Okongwu Dibia na J Park ka Okongwu Dibia na-akọwakwa n'ihe jikọ onye na aya ya na ndụ unu ga vidio anụ nwunye afụcha the voice note niile ndị mmadụ sendị ha na-eteretini Okongwu Dibia mee Okongwu Dibia ji wepụta wee zọwa ndụ ya first maka na ihe niile ha na-ekwu na onye nwa ka ha na-akpọ afa na onwe ha onye kwuo eji emiti ya na ndụ face to face na onye nwa ka ha ma because ha nwetara contact through Okongwu Dibia onye ọbụla wee na-atazi Okongwu Dibia ụta wee na-asị ya na ịma na efe ada alụ ọlụ ebula wee na-agbala anyị akwụkwọ n'efere mba ụwa ka anyị wee soro wee fụrụ biko na ihe na-eme emego mana nke ọbụla anyị na-ekwu bụ igbozi ọzọ eme na Okongwu Dibia na ya na ndụ na ndị alụrụ ọlụ na-ede ịbịa na round table ka ekwu ife a ka onye ọbụla gaba alụ onwe ya ka nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ mana because no matter ọnụ ọbụla isi na nwoke bụ fake no matter isi na nwoke bụ fake as long as na onye tọọ gị atọ n'ụwa onye ọbụla tọọ gị atọ n'ụwa pụta abụọ gị ọnụ iwu megide na oyi eso gị because it's a law of nature that you cannot just cheat as long as na mmadụ tọọ gị bụrụ gị ụzọ pịa ụwa ọ bụọ gị ọnụ oyi eso gị God does not onwe chukwu anaghị ekpe na ya onwe chukwu adịghị ekpe onye ahụ bụwa gị ọnụ oyi eso gị unu need ịbịa na round table ka ekwu onye bụ okwu mana for the meantime na negodonu vidio Okongwu Dibia na J Park ka unu n'ife ha kwukwala ọzọ concerning ihe na-eme kemgbe nya anyị abịakwana ọzọ na episode 2 biko na-enwere iwe na nke unu watch na egbubiri ya n'ike ọ bụ atụba ogologo ihe ka na ọ bụ a na-abụ nsi odo anya anaghị eche ihe ose before a na-eme apology na-eme ka ememe amendment ọsọ ka o clear agodi onwe ana-ama na ebe anyị guzogidere na-akwụdore na nọsent ka ọ bụ enego m afụ na yutu ka ọ bụ ka nwere long way to go na ọnụbeghị nwaanyị ọ bụgo na ọnụ go mana ose ofu nwa ka ọ gaji na ọ ka dị family ka dị tender amachụbe ka egbue ihe nyere m obi aṅụrị bụ ọ bụrụ na mgbe ihe ara niile na-aga na ọ bịa kwudokwa kara sọpọtụ ihe ọjọọ ịmana ihe niile a na plan ya aga n'ezie mana ọ bịa pull out na obe emezi na ọ chọrọ ịdị free from ihe niile a ka ọ mara oru echi isi wọba ya ka ọ mara ebe isi na west because e nwere ike na-eme na arụsị aya na-eme ihe boys aya because alụsị mụ nke bụ eziokwu yes rụrụ ọrụ na-agaghị aga achọrazie nyanwa because no page ye ka eji eme ihe niile a and again biko nu all my fans aya no bia because I chat to go some of the people so I can play off voice because him and na-ekwu ya ọ dịka nna go ahead dịka let me play one voice one of the clients that are all complain running n'anya no open voice dey play voice so I can play good voice gente Okongwu Dibia ifo gị na-aya aya debe ntu iku nwe ejiko Okongwu onwe ego ị nwere na akaụntụ ije were ya chọọ ụmụnne gị jiri ọnwa nsogbu si n'ụwa mba ime na-efe onye ga-ekwu ya na akaụntụ ya ka ọ wetara akpati eji wee ndị gị nke a bụkwa n'ofu n'ime 20 ọ bụ mụnwa ụka pụọ ife ike na Naịjirịa wee pụọ nwa ụka pụọ jee n'ọka ka ejiwa onye bụ agada onye bụ agụwa dada n'ọka onye zik ije na-eso ụtọ ịchọ onye bụ agụwa dada mmụọ ụka pụọ ekwensu na-atụ ụjọ mmụọ na-atụ ụjọ mmadụ na-atụ ụjọ ka gị m na-aya aya dịka ife ikuku na-eburu eji ala anya wee rie m ọrụ nwere ya tọọ ife egwuregwu I have to send amala ka ejidere mmadụ ọfọ I have to send like my 4 men mwa ejide ọfọ kapa je mee anya ome bụ na mụ na chi
ekweta ọ n'ihe ozugbo. Five of them n'onwe na ya, the same thing, nothing. Emechaa mgbe e mere onye kago with ya. Kago I was the one who credit all the money. Who credit ego niile a ka m wee nwee evidence. Wee memi na gị na aya. Police. My police in Nabolo Mona 6 feet. And I'm carry this month. Okale this month, call me bastard. Okale this month, man have a madaza, and come dad. Man, I call. What happened? You wear me belly again. Will you know money? I don't know I can do. Always know that I'm watching your back. From today upward in your voice note. And we like each other mother before I'm told one. Watch it. With us, court. Una fugoni eketa. Na my brother. Mo wan Yose on behalf of Okongwu Dibia. Yes. Okongwu Dibia mearụ biko ni doni onye nchọrọ ka eje unleash ye anger on baya ya na ndo because na this young boy aye njikpo ya bịa here ya bịa wee kọwara m everything kọchara wee na-agwa m na ọrụ niile na-arụ anaghị aga mana ọ na-agba ọ na-agwa aya na ọrụ anaghị aga kama aya ya achọ solution aya na-threat na oyi egbue biko ni aya ya mana onye nwe page bụ Okongwu Dibia na onye debunk ihe niile ahụ mana onye na-eri ego eri aya ya na ndo ọ bụ na ego this man nke Lagos ọ gbalụ flight onwe mgbe nkwadobe ije Lagos ọ sị mụ bịa Lagos ka m vidio ya onye kpọọ m ọrụ ka m bịa lụọ ọrụ nwere ego ngwa flight. Okay, biko onweghị onye dabara na this kind of situation aghara bam mee ihe ọ ga-eme do a lot of voice note a threat karịrị onye ka na threat ni Okongwu Dibia onye rụrụ ọrụ aya ya na ndo ka onye rụrụ fake aya ya na ndo onye gbara video agbaghị Okongwu Dibia onye ka na-achụ Okongwu Dibia onye ka complain na ọrụ agaghị aga aya ya na ndo why na aya ya na ndo achọghị ka ọ gbaa solution ndị niile aha na-akpọ na phone net threat ni ka a jụọ ese kpọọ ndị a bịa aka n'obi rụgharịara ha ọ dị ọrụ emeghe na onye na-achụ sekịta bụ Okongwu Dibia atụziere arụsị bụzo nwozie ụlọ o nwere ndị arụrụ ọrụ na-agaghị aga achụmazi Okongwu Dibia because ama na m achụwa ya owozi ife mere na asị na arụsị ọtụrụ ụdị ihe na-emedi mụnwa wee na-ayọ unu na mụnwa bụ jee pak ụgwọ ahịa ọnụ bụ onye izizi bụ ụzọ gbabanya bụ wọ agbagbara m onye abụ Okongwu Dibia wọ anaghị m agba ewu na mkpọrọ ya asị kama na anọ mfa arahụchara m ụra one day rụọ nrọ ebe a na-achụ Okongwu Dibia ọsọ osisi adị ọba gbagide ọsọ nwe ebe oso bịa gbakọ na ndị mmadụ buru okpiri na-achụ ya mberede na nrọ ahụ ozugbo kpam mee vidio wee gwa Okongwu na ụmụazị ya achọghị with 2x2 mere na abụ na-eme argue anyị bụrụ enemy bụrụ cat and dog because ihe nji wee na-eme vidio ha ka mkpọpụta Okongwu Dibia n'aka ya bụ na Okongwu ka dị too tender ịnwụ ọnwụ untimely death ọ dị too tender ịnwụ ọnwụ ihere ọ dị too tender ịnwụchi ụzọ wee na-aba my friends ndị bụ blọga onye ọba na-eti na-aba abagide Chineke na-eme ife mfụ na Okongwu Dibia ka ya dị ndụ echi o wee ghọta ife niile ahụ wee pull out now kịta o pullziri out the same aya na-etret n'oge egbue wee na-ayọ ndị niile si n'aka Okongwu Dibia wee banye n'aka aya na ndo doni unleash that anger n'aka aya ya na ndo ọ bụrụgo okenye mana okenye na-agwa ofe doni amagha m taa bụ the first time
na afọ Okongwu Dibia first time so na video ka na afọ taa bụ the first time na afọ mma agbakwọrọ mmesi ya na mmechi ya kwa azụta Anambra steeti onye ọbụla ya egbu no problem ị na-ege ntị mana mala na amalụ ka unu si wee believe because my own bụ mpụ eme video na kwa ife mfụ because if ọbụla ya convince nwum my friend mana nke bụkwa eziokwu adịghị agha ọbụna ihe a bụ ndị mmadụ dị involved ọgwụ na ha egosi m videos ndị mmadụ about 20 of them 15 of them ndị voice note ndị na-ebe threatening mmiri ka a na-agbanye n'obi mmadụ o nweghị right ihe claim ebe a ka those voice fụrụ na ka adachi ya azụ na-abụghị igbu ikpere yọbanda onye a ga-aje tawu jebe na nke a ya ọ nọ na ndụ na-agwọ fake na-agwọ ọgwụ fake ọ na-agwọ do Okongwu Dibia ma atacha akpụkpụ jee eze biko unu ewezi n'iwe unu n'anya mgbe m na-agbalụ onwe vidio na Ọkịja enwenube threat rather onwele everyday m eteta ụla m anya eteta with card 5,000 3,000 tata wagaji iji apịasuru m mgbe ahụ ama m na onye oyi esi n'aka ya bụ aya ya na ndụ and agbaba nnọọ aya ya na ndụ ka ọ ga-esi n'aka ya mmasị onye anya kọrọ ife asị ebe abụọ because we believe no nnukwu Dibia na wa for you ọta believe na aya bụ one of dead not one of the most highest and the most greatest native doctor ị na-emeze otu obi gị niile trust ịmaze nọ na iji aka gị na-eme otu obi gị narị agba ọsọ masị bido gbaba vidio na Ọkịja and some part of the plate apart from aya nunube complain mbegodo opela ọya bụrụ ife nwere isi na ọdụ eke nwụpụkwu ya na mmanya nke aga so biko ọ bụ na-esi tru me wee gwuo wayo na nke aya ife mmadụ bụ na aya na ndoju na ọya agba ego niile ọ na-alụ ọnụ wee lụọ data ọlụtaghị ya alụsị afọ ọtụ m ya egbu ọ bụrụ ma nke arụsị egbugoro aya because ada m eme ife wayo anụ m eme ife asị nsi wee megwe m ya almost 1 year before mmara aya ife na-aga smoothly ndị mmadụ na ife na dibịa mba gwọ ọgaranya na Ọkịja pekata mpefe elugo 7 till date ndị ọlụsịrị ọrụ na-abịa bịa ụfọdụ na-abụ oge mgbe agba Disemba ụfọdụ ndị si mụ Imo steeti mụ Enugu na bata Ọkịja alalụ nọrọ na nke dibịa wee gba Krismas maka na alụ ọrụ kazie na-enwe aṅụrị ndị Ọkịja mma erigide ife na-achị tomorrow chi ya kwa azụ na agbabalụ m afọ kpatalụ na this man bụ fake na wayo meti like how long na ibido notice be ka threat time dey do too much notice be na this year too much or maybe 2 weeks like before me the video suppose a weekend ngba biko ni do na ihe a biko na eme before mana threat time as dey do too much this year too much only go 1 month before you pull out so but here now as I speak to you now mara video niile gbasara aya na page delete ye and I to go do me clear go to myself from tomorrow today and tomorrow then because always some gullible ones ndị na-aghọta na ọkụ the hot everywhere the hot now but that page ga-afụkwe they will still be calling him and I na-akpọkwa ya na-ejekwa na azụ so wipe out those videos niile from A to Z because I don't see there and they another one to give me before my round up. A lot of people now have support to JB business. Happy because can you go to my on Facebook? Can Facebook onyo CRA? Here but you could at Facebook so that called recorded and documented. Advice in the new Kongu time they here, but my brother Ndi Igbo, Bunwokebu youth, but Onachi ya azụgba anybody video bụ dibia ihe aja atụrụ m egwu bụ na ha mana m na-ekwu eziokwu because ọ bụ gaghị ewutewu m ọ bụ gaghị egbu m olesi je chọọ ndị na-agba egbe ma ọ chọọ ndị ya eche m n'ụzọ mana ọ bụrụ ka ịgwa ọgwụ fọm ọnụ is not possible esi m ụkpọ mba dike so onye ọbụla bụ dibia taa agbana n'iru akwụkwọ ịgbagha na onye ọbụla vidio n'iru akwụkwọ na hands on the same club dibia niile ma onwe ha they will give themselves signal nye poison straight onye ọbụla bịa me witness
apịa poison efu n'anya na abụ ezigbo nnọọ ka ị pụọ taa jọọ ọkụja gbama onye bụ onye bụ ka ije vileji gị ka ije bido ya on dibia ha chọpụta na ibidogo nke gị ha ya so okay because na echere ibido nke gị ka imebie nke ha they will send signal to come to your shrine and kill you na-ekwu nke mbụ pure erejozu ekwe gwaghị na ka esi nye me na revelation so one thing ya abara gị uru na-agụta Chineke mere ọwa dị like this bụ na inwetego somebody ya help cool down. Ndị Igbo na-atụ n'ilu wee na-asị na ogbenye kọ na-amaghị kọ ọkọ 2 times in the sense that na ọ bụ na ihe mere gị ifu na iwezi opportunity you eji nwetakwa ya again you lose that opportunity it might lead you to crime because you can't go back to that dibiaship. Ị gachi ihe ebe asị na agbara mmadụ video ka onye abịa nye gwa ego ka ime onye a promo they will give themselves signal onye ahụ ị na-efi nọ ịgba ya video so ya nọ na Calabar so ya nọ n'Imo State so ya nọ n'Enugu enye signal ewere onye ahụ ewere poison pịa gbuo gị asị na arụsị atụrụ gị bụ ihe gburu gị ya Okongwu shout out to your fans. Na asị m ndị mmejọ agbaghalụgwo m ndị mmejọ ghọta biko dejuanụ unu gbuo nwanne unu na-aya eri mana nke ikpeazụ i metere ihe ya ejepịa gị 2 by 2 i metere ha maka mma nọ n'ihu ọtụtụ mgbe egiri ihu because mgbe na gwa gị data abịa fọchịcha gị ntị fọchie gị ntị data ya onye ọbụla na-ekwu ọ dị ka anyị kpọrọ gị asị onwe ha kpọrọ gị asị we are all youth Okongwu ọ dịrị gị mma tata the first people na-eme ọfụmanụ ọ dịrị gị mma tata through me mpụta nneko yes na ọ m wetere contact onye na-enye gị aba abalị chaka mmụọ uti ọgwụ ihe ana m achalenji gị na in less than 2-3 in fact for now till December if Okongwu Dibia again ya mazi onye ọgwụ because if you different between the chaka mmụọ and the contact and connection and contact is bigger than the chaka mmụọ uti ọgwụ ga onye ya eji contact na abụrụ odogwu I put it to you is a bet chaka mmụọ ga ma arụ ọrụ contact bụ ihe enye ego and it's working and it will happen to him echazụ ekwe na afa Chukwu oke abịa mapụrụ ime ihe niile ụmụnne mụ na mejikwa m n'aka na afọcha na vidio biko na onye ọbụla si na anyị na ya na-ekpe ekpere na ya bụ ka udo chia na ana Igbo anyị biko nụ onye emejọ biko a na-ayọ onye ọbụla mgbaghalụ na-eti nwoke aka n'obi na-eti nwaanyị bi wee na-asị biko nụ udo chia na ana Igbo biko nụ si bịa na round table ka esetụrụ okwu a once and for all ka onye ọbụla gabalụ onwe ya biko nụ dododo onye mara onye ji ụgwọ si jee kwụọ onye marakwana onye alụ ụlọ ọlụ si kwụọ ụgwọ onye marakwana ihe ndị bụrụ ma ọnụ ma ndị kpekpe ya na-alụsị biko si jee megasịa ihe emere eme ka udo wee chi ya n'ime onye ọbụla biko bụ ndị ọma njem ọnụ anyị enwere mgbe ọzọ.